Okwuputa okwu nye ụlọ ọgbakọ omeiwu nke Anambra sere Honorable Somtochukwu Udeze ekelego Chineke nna maka afọ ọma ya na Ngozi ya n'ebe ya na ezinụlọ ya nọ n'ihe gbasara okwe ndọrọndọrọ nọ n'ime ya n'agbanyeghị ịcha aka mgba dị iche iche a na-agabiga. Ya bụ mmemme bụ nke mere na Basilica of St. James the Great Cathedral Atani na kansụl Ọgbaru, ndị bishọp ma ndị ụkọchukwu ma ndị nọ n'ụlọ omeiwu ma ndị eze ọdịnala ma ndị ukwu na ndị ọzọ sonyere na mmemme a. Kenechukwu Chukwudị wetara anyị akụkọ a. N'okwu chukwu ya, nnukwu ụkọchukwu bụ Right Reverend Ezeofo bụ onye nkụzi ya gbadoro ọkpa na ịnabata ebumnobi chukwu na ndụ anyị, kwuru na ndị ụka kwesị ịdị na-eto chukwu ma na-ekene ya oge ọbụla ma jikwere ebe ọbụla ha nọ ị na-alụlụ chukwu ọrụ. Onye bụ spika nke ụlọ omebe iwu nke Anambra steeti bụ Right Honorable Udeze bụ onye kenere ndị mmadụ dịka ha si wee soro ya na inyere chukwu ekene pụrụ iche, nke o kwukwara na njem ya dịka onye ndọrọndọrọ ọchịchị bụ nke bidoro na ahọ 1993 dịka o si zọọ ọkwa ọchịchị kanselọ, ma bụkwara onye chukwu na-eme ihe pụrụ iche na ndụ ya na ndụ ezinụlọ ya, ma tokwe aka na-achị Anambra steeti bụ Chukwuma Soludo dịka o si alụ ọrụ, n'agbanyeghị na obere ihe eji alụ ọrụ dị. Gọvanọ Chukwuma Soludo, onye sonyere na mmemme ahụ, bụ onye kenekwere spika nke ụlọ omebe iwu Anambra steeti dịka o si bụrụ nnukwu onye ndọrọndọrọ ọchịchị na otu ngalaba All Progressive Grand Alliance APGA site Atani nke dị n'okpuru ọchịchị Ọgbaru. Aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.